Ya wadu ki ga ki protect that ko so nse so go me ki aha na onu ke maze mama na gina bo aga meju afu ma ga emeju afu osi no yeju we gba mu no nwe bi ife na alu bi ife okwusi no yeju gba mu onye obu no yeju gba mu no nwe bo ife ya ife no na ya before okwusi nse a na o nwere ife ya emenwu na onwegodo ife ya eme na o ya emenwu nye na ghọta na onwe ife o ya eme oke ụdị ọ bụ na ọ na-aba mgbe onwe ife o ya eme ya mee ọ ife ngwara on not 2 days. Akwa Okuko Tiwara Aki, a native doctor based in Oba, Anambra State, has been trending for some days now, and for a very wrong reason. Now, after you are done watching this video, you will get to know everything you have to know about why Akwa Okuko Tiwara Aki is trending. But for summary, this guy you are seeing here said that 2 years ago, he visited Akwa Okuko Tiwara Aki in Oba to prepare a charm for him. And Akwa Okuko Tiwara Aki prepared a charm for prosperity, which he called Ibobo, and also another one for protection. And these two charms cost almost 2.5 million naira or more than, according to the guy. And after the 2 years, nothing happened. Nothing like prosperity, nothing like luck, which proves that the charm is fake. And this young guy now, just 2 days ago, he came back to Akwa Okuko requesting for a refund of the money he spent for the charm, which is almost 3 million naira, which Akwa Okuko Tiwara Aki said that it is not possible. And now this guy came to Very Dark Man. Now, after Very Dark Man called Akwa Okuko Tiwara Aki out, just few hours after that, Akwa Okuko Tiwara Aki refunded almost 3 million naira to this guy. But this guy said that it is not enough, that he need more. And the reason why he is requesting for more, you will know it after watching this video. So watch the video and then know everything that happened. Thank you. Oh, we got some videos now. The mother na atụkwalụ some videos. My friends na-akpọ m sị m kere ibe na-eme nwa onye ọba na ịdọ mmiri kere ibe na-ekwu kere ibe na-eme nweziba n'ọkwọ n'ibe anyị metalụ na-eku maka na anyị nwere ekumeko ọdịbe anyị ọnọkata ọpụa kwuo ụfọdụ ka ọ na-ekute m ụfọdụ ka ọ na-ekute m adreesị maka na ọ gbara nkịtị kwere alaza reply ndị mmadụ iwe ọsọ gụ kwuo maka na ụdara chacha ya ama ya nche mana o nwere ibe menju wee sị mba ka m bịa tii nke ọnụ ị na-aghọta maka na my friends kpọọ m erigo nne so na ọ bụrụ na itiri ọnụ ọ dụka ụdị eji wee kwue ka o ji wee dị in the 2022 o nwere onye a na-akpọ The Lock. Ọ sị na onye Imo steeti ka ọ bụ abịa bụ The Lock ka a na-akpọ ya. Ọ bịara be m turu bịa sị m na ọ chọrọ ime travel, na ọ chọrọ ije obodo oyibo, mana ọ chọrọ ọrụ ya bụ alụgharịa elu oke iwe ọbụla o tiri aka na-agagharịa. Mweju akere ibe ijere iji ime n'obodo oyibo ọsị m ibe ọbụla ọ vụrụ ka o mebe. Nwesị akekwa n'ibe ị na-alụ n'obodo a ọsị m for now na o nwere ibe ọ na-alụ. Ọ dịka ọ gwakwu n'ole ana na ọchị ime travel na ọchị ije obodo oyibo mana ọ chọrọ ka alụgharị ya ọrụ ya bụ alụgharịa ka ọ na-enyere ya aka. Nwesị ya na ọma na iwe na-eme n'obodo oyibo bụ ọ bụ na imere biznes isoro na ndị na-apị bọtịn mana nwe ọgwụ mma alụ ọrụ ya nọ nnekwu ọgwụ ka ọ bụ na ya yuzuo dị ọgwụ na ọ bụ na o mee travel ị na-aghọta na ọgwụ a bụ ife na-abụ ka ọ na-alụ maka ndị na-azụ ahịa na-azụ nnukwu afịa nọ ya bụ Ibobo nnekwu ọgwụ ka ọ bụ. Ibobo dube m lucha 2000 ị na-aghọta ọgwụ dube m uri nne a na-agụrụ ọgwụ ọnụ na tipa bube ọgwụ dube m tipa ebusiri in the next 1 week ụdị ọsọ anyị nya jee ugboro 10 ma ugboro 20 onye ebupụ m ọgwụ dube m 2 plot do ebe ọgwụ paaki. So na-agwa ya wee sị ya na ọgwụ nwa bụkwa o mee travel ka ọgwụ nwa ya alụba ọrụ maka na o nwere biznes ọ na-eme n'obodo a
ọ sị no problem na o kwetara. O wee wepụta ego wee nye ndị visa fa gbagharịa visa. Ndị visa mara m ife men wee ruo tata visa ahụ apụtabeghị. Obodo oyibo jere ozi ndị onwere ife ọ na-alụ n'obodo a. Kedu ka onye nwere ife ọ na-alụ ka ego ya esi wee na-abịa? Oluo 6 months after that 2022, oluo 6 months bịa sị m akwa n'ife ọ na-afụ bụ ego nni na ọkabe efụba nnekwu ego. Nwesị ya na ife arụrụ ọgwụ bụ na ndị na ife gwara mbụ niile eme travel, niile eje travel, niile ụmụ obodo ọkpọ ma mechetara ọzọ. Nwesị ya na iru obodo ahụ ife nrụrụ wa agazibe na-enwere ọgwụ a na-arụrụ ndị na outside country, nwa ọgwụ a na-arụrụ ndị n'obodo a, na ọ bụrụ ife eji alụ nke a ka eji alụ nke a, kọwasịarịa nsị ya gotakwa ebunu ka egbuolu dị ọgwụ na dị ọgwụ ya alakwa alụrị ọrụ ma ya prepa aba ka o mee travel. Anyị kwesị okwe nna ya nwekọrọ ya ka nnọkọta last 2 weeks na-anụ mkpọtụ na gate. Mana ịma na mụ nọ n'ime temple, ebe nna nọ n'ime temple dofa na gate m, na-anụ noise asị na o nwere wanga anyị na-enye nsogbu di a na-amụ na onwe wanga anyị na-enye nsogbu. Nwa onye gbara m afọ ya na onwe wanga anyị na-enye nsogbu. Mana fa nwere onye dị ife ahụ ndị nọ na-akọwa na ọbịaga ebe a fọnụ bifo. Ị na-aghọta? Emeri ya ọgwụ asị ya na ọ bụrụ na echefu akwa n'ihi akwụ 10,000 naira ego ọjị na ego mma na agbara aka afụ akwa. The guy si na ọkwụkwa dị money ka ọnwa ife mmụbe m na-agba m. Ewesi oke nya naba Saturday eji afụ akwa n'ime compound ya ka ọ bịa. The guy si nọles na akwa ya eji aka ya si n'ime chamber pụta na gate bịa gwa ya the thing. Ị na-aghọta ibe m na-ekwu? Nọles na akwa ya si n'ime chamber pụta ndị adụm busy n'ime ụmụbe nwesị a na iwe nwe adọrọ possible na ibe eme bụ ya na ba Friday Saturday ya bịa ebe ọ bụ na ya kwụnwụta 10,000 wee hụ akwa. The guy bido n'iru gate ahụ baba mba tụba the guy na-anọ na gate ọgụ, tụba ya challenge. The guy wee mee call wee kpọọ ndị security. Ndị security wee bịa wee sị ya kere ihe ị na-eme na be mmadụ na-anụ ọgụ. Ọrịa ibe be mmadụ ifolo the rug the rules. So ọ na-eme ka ọnụ bụ ọgụ. Ndị security wee sị ebe ọ bụ na ọ bịara ebe n'ọgụ ka faje treat fọkọp ya. Mana ma amalọ ife niile a na-eme o na after ka nwa be m bịa sị m wee kọtụ olu m ife niile a maka ndụ bizi n'ime adịgo m bizi n'ime. Before mmalị the guy apịago ya ịtarị mbụ ndị security. Ife mme bụ mgbe m pụtazi a na-akọrọ ndị tin wee sị mba si kpọgodo the guy ka m mara onye dị ife ahụ apịara ịtarị ahụ. O wee bụ na ọbago moto na chi ebe azụ wee kpọọ ya o wee bịa. Ọ bịa nsị a kere ife bụ problem n'ilu m ebe ahụ. The guy babakwa mba ahụ. So nsị a kọwalụ m onye bụ ka m mara onye bụ. Mgbe o ji kọwalụ m onye ọ bụ o wee bụrụ 2 years ago and ọ bụrụzi ndị nọ na gate mgbe ahụ nọ na gate kịta. O nwere ozu ofu mkpụrụ mmadụ nọ na gate now nọbụ mgbe ahụ achụ ụmụ ndị agha achụ maka ife fa na-eme. So ọ ndị ọzọ nọkwa. So the guy baba mba nwesị ya na kịta na mfụ na mmụọ ya dụ high ya na ba emesie ka m kpọọ ya.
ọ sị na iwu bụ na-enye ego ata na iwu bụ na-enye nsị ego gị ka ị na-enye o ọkwa ịgba m niile eme travel imezi travel kere ife bụ problem ọ sị m na onwe ezi naira na agụụ na-agụ ya nsị a ngwa ya naba ọ sị mba na-enye ego ata nsị a na o nwere ife imegide kịta bụ ka mụ na Hausa tụrụ okwu ata ya naba na mmụọ ya dụ ha ọ sị na oyi eji wee gba m n'onwe bụ ife ọ na-alụ bụ ife ọ kwụsị akwụsị na oyi eji gba m onye ọ bụ na oyi eji gba m n'onwe bụ ife ya ife ọ nọ na ya bifo ọ kwụsị akwụsị nsị a na o nwere ife ihe emenwu na onwegoro ife ihe eme na o ya emenwu nye na-aghọta na onwe ife o ya eme oke ụdị ọ bụ na ọ na-aba mgbe onwe ife o ya eme ya mee ọ ife m gwara ya ọ nọ 2 days ntụtụrụ fonu m kpọọ the guy si ya nna kedu ife bụ problem ọ sị na o jiri ọzọ ego na agụụ na-agụ ya nwesị oke ka ezi maka obodo oyibo ịgba niile eje ọ sị m na ndị ahụ na ọ ghọtara ife ndị ahụ ma eme na o jezi obodo oyibo wee na-agwa m na-apịa ya ịtarị nwesị ya na because of your stubbornness na ị kwesịrị ịbịa be mmadụ n'ụba ọgụ ka ebe na-anụziri ọgụ and a gwara gị gụbie echi ị na-anụ ọgụ oke ọ bụ na echefu m dade gụkwụa 10,000 ọ bụrụgodị na ịkwụọ 10,000 ahụ ịkọwara m onye bụ enwekwara m ike inye the money back ife niile abụrụ ife ọgụ after all na mụ nọrọ onwe m ịbịa ka m gwa ọrụ ọgwụ what of ọ bụkwa na ọgwụ aga aka nke ndị ọzọ si aga ọ bụrụ ijebe obodo oyibo now onwere ka ọgwụ alapụ ịrụrụ ọrụ nọ maka na erigo ego because of visa ịgba ị nwere ozi ego and onwere ife ị na-alụ nya ka iji anụkasị maka na agụ agụbago ị na-aghọta so wee bụrụ ka the thing si wee mee m wee kpọọ the guy na phone m kpọọ ya na phone si ya ọ na-agba mkpụrụ mmiri ọ sị m mba nsị a na obi m na-agwa m na onwe ife ọ na-eteki maka na agwa ọkpa be m ekwesịrị ọka ọkpa dị agwa ọ sị m na ọdụ sọrị nsị a kere ife bụ ọ sị na o nwere ego nri m wee si na my money gbarịa 500,000 ọ sị na udo adịgo nya ka ọ nọkwa 4 days nna this guy kwa si m na ọka ya post m na ọka ya eti na net na ọka ya eme nke nwa tụrụ nkwụzuo ya 2.5 tụrụ nyekwuo ya extra 2 million no if I spend the be m nsị a no problem nsị a no problem na mmenye ya nye the money mana ọ bụrụ m nye na nwa be m just gbarịa the money ma asị m nwa be ya mee 2.5 ka ọ bụrụ 3 million ime ibe nje enyere ya ego ahụ bụ maka na-apịago ya ịtarị iwe ọ na-asị na ọmụ site pịa ya ịtarị jụọ na ya na ọfụma anya and ibe abụọ na ọ bụrụ ụdị a ka o ji wee mee ya pụta kwuo ya ị na-aghọta so ịma na achọghị m ikwuba okwu a mana o nwere ibe mee nji chọọ ka m kwuo ya ibe nji weta almost 3 million na-anya the guy bụ ajọzụ nchọ ka peace len ana m atụrụ mmadụ egwu ka onye concerning what is trending on social media concerning me and Akwa. It's what I want to come live the way he came live today. When I'm doing it, I'm saying about to go live. Let's finish it all. So we go more. Okoro more. If we go horror, not horror. Protection horror. Then let me go there. 2022. Abia na Akwa. Si Akwa biko na achọrọ m ime travel n'ele ọrụ ọ ga-arụwuri m Akwa sị m na ọ bụ Igbo nsi oke na ọ bụ na ọ bụ Igbo ka ị ga-arụrụ m na onwe ego one Akwa sị m 1.8 million. I was having 3.something million naira cash with me oge m bịara ka Akwa ebuzo kwụọ 200,000 etigo m ka ahụ na ego m na ga-akwa ego m na ya 200,000 ego ji aba na chemba Akwa fọ ga-ebe ahụ ya Akwa ga-enye gị 200,000 ị ga-akwa ya 200,000 entry ga-eji agba afa ya agba ego afa nkwụ 200,000 nje Akwa kedu ọrụ ga-arụrụ m na chi metara ahụ ya je maka ihe m na-arụkwa ngwa na ebe m na-arụ na airport
I'm a clear agent. What do you put him now? I'm a clear agent at international airport, Lagos. That's okay. No, I got room. Let me meet him travel. No, I have about you. No, 1.8 million. Because that's around the Mosea one day. Yeah, Chibus and Biko, start around the Makwa, just around the Mosea. No problem, my brother. If there's nobody, I'm not going to go later. People will watch it. Yeah. Okay, yeah. So, I was about 1.8 million. 1.8 million cash in here. Same one was anything protection back to sender. Well, let me make it clear again. Ibubo walk for good luck to get you connection from people from different angles. If you are selling, name a business, this and that, and I already the promotion. Whatever you are doing, you'll be lucky. I'm saying the protection back to sender. That's almost 700,000. No idea. Why for 700,000? Yeah, about 1.5 million. How about they enter 200,000? Yeah, about 2.5 million. Him no about 1 week and 3 days. Oh, him no about 1 week and 3 days. I'm back to Lagos. After 11 months, let me just say 10 months or 11 months. No, let me about even mistake. Actually, we may travel. So, passport, visa, mega, avatar. I don't have much money again to waste. Let me proceed where I am. I'm continuing to narrow. No, what there? Start 10 months, 11 months, gacha. No sense of. We have a block. We have a lock. I won't have a house. So why are you 2 million naira? Nah, somebody got cash na kakwa. After 11 months. Say the corner room or walk. Now my message I'm saying travel. Now this about time. Now I don't have to worry myself. Let me proceed where I am. Also maybe. Now I'm question 21 good days without sex. You see, okay. Now him no 28 days, which is 4 weeks. I make my argument. I say, man, no problem. They go like you have 500,000. I'm going 500,000 naira cash. Now, about 3 million. I don't want to charge 2 days. Mla. You never can ever. But I'm say, well, I work here. I'm say. The more you look, the less you see. With internet, in the matter. And so, I have to go back. Oh, that I see. This is not more of. Let him find a way, my way to his place on September. Ngana be Akwa September. Me to ndo be ya. Ndo ya. Because for never ho yemma. Ndo so ma chama pogo. Say asemo na le hom sa jim fa gas me ga ko 50,000. Say my brother. Na le ko ron bro na ka kwa awok. So work na ro horo. Na him ko bia. Na ebe bi ko le me na ro horo. Na ebe ko ya gwa na rock na ebe na che ya gwa na rock na ebe na wo na kwa si na mo honya mu malaba. They got me go 50,000. Mega ya ho akwa ba inside. Me that day was on Friday. Me get to why me to everywhere again. I have to go back to Lagos. Go Saturday, hard Saturday. After a month, close to a month again, which is October. Last month, I know November. On 16th of October, I'm share thousand akwa again. See the guy, na bela mozo, na chumi fa akwa. Or some na me go 50,000, what me before. Nsi na wo na e gwa ka fa amfa akwa na ga ma apu here. Onye ola man ka akwa. Let me explain how his place is. Akwa down on gate na bamba. And on gate. Akwa with 3 different compound. First one, ebe chamba ya. Second one, first house or second one go computer go on last. Ebe chamba ya ho. No, everyone has access to enter. No security on the gate. But ebe age people not to enter. Without their access is the burglary proof. Get them a potato, not there. You cannot put that down this. Now for. Okay, no, I can't pay enough for your email. Chamber born. No, around inside, outside. I'm gonna put you the market here. So I quite know them. I just not make a gate. Get it, I'm making it. And I get the burglary. Everybody has access to enter.
So mbawasi aga mafora akwa the guy that some na akwa the mail about Saturday ma bia mse na lie na me bia na beya mse I come to his house no never kama na me businessman na me na cha me fia agwa na mo a chire fia na akwa bia aka tam some na Saturday me bia na aga malawa be ma no ya jo na egwa me ya the guy some ngwa me na dedi na no se na ga dedi se ngwa guy na eba ish where na hala ngore no na potato there people na aba after like 2 hours na get everything na what that me fear nobody will enter again until me abanya ma the guy ko maka nse o ni na ko maka e wo to key get time key protect that ko so nse so go me key aha na onu ke maze mama na gna bo aga meju afọ aga meju afọ Igbo Igbo biko nu ta goro na makwa na okwu a o me na video ela ya de ko he ko we si okwu o me do ta life so but my guy no say na the guy some na make up me for like na project me say na project eba man po here until ma fa akwa without doing that akwa no inside the boys 2 boys then ha bia hu tumma ha bia hu anything ha ba machine we bia ofo onye nyanya ta won ne wo ha bia so am mu ha bia him no ha ofo ye ko maka na so some guy help come go ha some na me ba kwam they strip me off naked ofo na pants nya from hasam baya machine po phone me bit ha ko ke wo sa wan kana bom na machine po if those people is vigilante or village vigilante they didn't take me to their office happen pon a junction am my boy we am everywhere on that side one T junction some mabro ha go take boko with the pure mortale have the pure mortale after like some minutes nwa ba kwa na ro before nwa be eze sa bi kom na ana person nyota na mama onye obu na onye bi aro na kakwa before na mama onye obu ha kwasị pia mebe some ke ihe mere nsa keta on peta me ko on ja was ajisum ke fe melon after on peta mebe na nsa le ko aro mro na kakwa ko so amount of money mu ko na kakwa na oro hodo mu bia hia ha sa hia ko ko di hia nso ke ma ho asem akpogun sum bia pia me hia bia pia me fe iwo igbo bri na no be that na akwa si that na wo ya kporo nda ha bia umu no be only the guy no na gate there na protector there the phone na ka come no there you can't do something without akwa's consent na fe kpo mad ya ko bonye data ya chonye do ife awa kwa kporo ngocha ha smo ke don't worry na ha ga je maka na the money na me na ha the money me ga 1 million eji me evidence conversation with that boy both phone call na ni le almost 5 call man come I call yesterday yes o be no na ga akwala mo go okpo am ko na me ego ma every damn record 4 or 5 record ndia the guy is security also is security so what better if asa mo mela na ga na ta me akwa ego ha ko mo one junction but ha ga la ka ko puta ko media nlawa on my way ha ko the guy ko ba ko na number ko mo asa mi share ta aso na kwasa mo bia because I'm the guy that na I will post everything on internet and after that I will write petition against him em go the guy say ngo the guy me so ko la ga gwa akwa him na me me akwa gwa say akwa mebia m share to kwazo almost to ekosigo abi ekosigo m share ta aso again has a pattern na beya pattern na compound ya si no dia ya pata some lock na le he obu m kwa sha m say na abia m here o mo be ngore me egwu first one and kagwa na me gare laban sa de me bia na ko hokwa no na what can't you come and tell me mo de be ngoro moro an be mo mo be o ma de be negotiator nse asem wa heme no me laba na so this maybe abia with 10,000 be msi akwa but one night can never enter your hand again with here param mbia nye ego ge roro moro o re ni na ro moro work ho de new year work ho no nkige du ni age o de second renew we ga ro nti abi pray mortalia you refund me my money that's me head of that na me mo logo material me say na no business game business you bow lose you want the person doing business not me no ro ga ro horo but I'm that na but ala pram aga be jana pay ego ra yes mo ngule ko ganyam nse o woni ge henye ego gwam kam laba that's me shabo na those that boy what that guy promoter from there from batani member that guy na ko ma be ba ga misa ko nlaba yes me ga be him ga me misa don't worry me ga fo na ngule fam ga me nlaba
in the night here, we chat on our WhatsApp, send her a picture, you have him. Yeah, for it in the morning, warm the phone. I will ask him, don't worry, and I'm an hour minute ago. I would minute ago. I got an agum, I got an agum, they need to make me. Now would spend 3 million naira in your room. That's a missing account number. I have evidence of everything. I'm missing the account number, everything. I have the I'm scheme record, everything. I have everything. Both voice not in them send Doria. Instead the account number about them I think it was in the morning. The next day afternoon, yeah, which is on 18th. But that thing happened on 16th of October. Then on 18th, I buy them the money. 500,000. 500,000. Near like some hours. Almost 1 or 12 hours. Got by WhatsApp. Send her voice and see I've got more 500,000 in them. They give about since I'm hospital. Not get a chance. Now go me because 500,000 in them. No book. Ego here pinam naso o ego medicine ego me go ogu o ego ore rorom na work on njira ko na ego mo so amount na here nyam 500,000 na because I want ego ore mo na work on here 500,000 nem balance m I come bole akwa me ko since that day never reply me so I contact very dark man na cheshi ike lucky to me, Dr. Paul Ezekiel. Yeah, post tag ya. Me send on message. Yeah, reply some boys evidence, more evidence. That's I'm sure. Now some has got me here. Now I put that money. Tag internet will be do. On my first video, yeah, with me, come post. Now I want 2 days to pay that money. I call the police. He ignore that thing until police about again. So maybe I have to go down to Asaba for live interview, not checking Facebook. To avoid that, I have to go down to Asaba. Or the way made the interview. Post the last one opposite. The second one, I was here on a phone. That now I'm not taking this lightly. And me take all this far. Not getting here, so and which I'm planning to do more Dr. Ezekiel Paul say that now I will never leave Akwa. I'm definitely right person against him. My greatest surprise. That's how I look at Akwa say him na oyanyim the 2.5 million naira for Akwa. Na I go quit. Paul Ezekiel say Paul Ezekiel jump say yes, I will quit. My brothers, ana haje go ajuna buy 2.5 million. Nsi amba. No. Nsi no wahala. That's why me give me a live video. Me give me a video that na anyim the money that I will not come out again. Nsi level okay, let me try. Made the video here. See ana if you wish you use him Igbo. Why say Akwa? Never miss that na I will not proceed again. It is again. Now help him. Now come video that he will not send people to come and flog me again or to come after me. That's what I wear. My greatest surprise, I post the video. Without attaching Akwa own. So why? That means my life is at risk. Tomorrow he can come send somebody again against to me to harass me. So you always him. You always him. Doctor, that Paul say, guy, he made a mistake. I'm not going to block him. So I'll quite many video here today. Call here, call. I was my problem. I'll call back. More rock, let's rock and I want to go. You want to go. You're going to cost them mother. The more you look, the less you see. Man, the man, not because you're going to go motor. Now I don't tell. I'm not envying you. I'm not envying you for anything. Even the requirement. I'm going to cover my own line to road dog. Or half or how way. Man, then I thought the son, welcome, come here, go. Welcome, or they go. I'm doing some job at that night. Never, because when I call back, I know what I'm doing. I'm not a child. I got what I want. I got a part 2 now. I'm not taking part 2. I'm going to hear an apple.
Park ekwuo nke ya warie koheri. So like I was saying, Akwa Altercation never ends. Even a video can go also. People Koragaka, Odogo. Nobody can come on internet. The part that nobody can come before we are war. Nobody. I'm not condemning church. I'm not condemning nominal. Guinea, Menawe, Manijinia, Onyanya, Onyashi, when the down, or when pastor. It's hard time we condemn all those things. Onyaji Lagos, who are you? That's where I'm getting it. And that's where I'm getting anger over. That's where I'm getting this anger. Onyaji, who are you? I'll pay more wrong. We go, we're going to go down. I'm about Akwa from the tower. I'll pay more wrong. Akwa, it's not more rock and I beg it. One thing again, check on the title of this video. We have tried the CCTV. I beg carry 20. What I the CCTV? I fear every me all man or make money here, me and America. And they get the full Otondo machine behind her. How they started? What in a camera? What in a new back? I'm not here. Or when I even a camera or how if you want people to believe what you said, but I hear a camera. Or has a career, a cover. So you look like I shall yesterday. The first time, my target of coming to Akwa, my aim of coming to Akwa place, I'm complaining that night. Our the new Arrow, Elehage Maya. When we go there, or better Pammy, some other Panamian, I'm a job, Nazi Yegum. But the Mungana Bear. Or the more, a middle of 10,000 again, in a camera, come see Akwa again. And here are the here. So Akwa man that he could raise your camera and I beg you, what I camera. I'm only for what I camera. Likely, Akwa up to now. I got up from live video today, this morning. If not, if I don't go continue with me, I go. But petition him, you got Kochogo, Mamma Hunga, Akoba, Ngatonga, I'm not help us Rian. Or listen, we go about that, and you must spend that money, and more than half of the money you spend. Nabanaka. You are to be a celebrity DP. You have to be very careful. It's Aburu. Unknown people happy maybe. If you're not right again. Because Akwa Okuko Tiwara Aki.